etenye onye shi from nowhere ma ọ shi ime ọhịa ma ndị na-achụ ehi shi from anywhere gbakọpụta bịa chenji lọ. Enweghị dị otu agadi na Biafra. So ha ga-eji kawa ahụ ka anyị sọpọtụ Biafra ka o nwee ike ọbịa na mmezu. Akwa mgbe Chineke si Fero leave my people alone, ọjụ Chineke na-enye ya na o nyere ya time maka o nwere obi ebere. Nye ya time si ya na-asị ya na-agwa ya Fero let my people go. Ozikwa ndị ozili let my people go. Mgbe ọ bịa gịnị ka Chineke mee? O wee merciful God. Mgbe ọ bịa gịnị ka o mee? O wee jiri mmiri kewa mmiri ụmụ Israel apụọ, ndị nke ọzọ bịa ka ha ma attack ndị Egypt. Gịnị ka o mee? Mmiri erie ha. So ka anyị na-ege nụ ntị biko nụ ka anyị try ya Monde ọzọ na-abịa. A sịkwa maka ndị ama mma ha anaghị anụ ntị ka ha anụghị the news, because ịnụghụgodi the news enwe otu ị ga-esi pụta n'ụzọ normal ụzọ ịma na ị na-apụta before, ma ị pụta n'ụtụtụ ị na-arụ ọrụ ịpụta n'ụzọ ahụ ịfụ na ndị mmadụ anaghị aga, ịfụ na ebe niile gba chakokom izuzurukwa na